among men, that in place of God shall be his people, and he shall be the Lord and God. Behold, among men, the dwelling place of God shall be his people, and he shall be the Lord and God. N'afa na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu sọpụrụ Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ, ọkacha odudo dụla anyị n'izuụka gara aga wee dubata anyị n'izuụka ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, wee na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazila anyị. Anyị nwekwazịla ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka nratazia n'isi ana runye Chineke ebumnobi ndị ahụ niile. n'aja masị n'ụwa n'ụzọ pụrụ iche, anyị na-erunye maka ezumike mkpụrụ obi okike Nwankwọ ọ bụ Emeka Ifebi na-echeta ya n'aja masị n'ụwa. Anyị na-erunyekwazị masị n'ụwa ọzọ maka udo n'ụwa niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu ome nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Ka anyị yọọ ayịyọ. Dị nwenụ Chineke anyị, biko nye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile, gị bụ onye ihe ọma niile si n'aka ya bịa. Gị ka anyị na-agbara odibo, biko mee ka anyị site n'ịgbara gị odibo nweta aṅụrị zuru oke mgbe niile. Anyị yọrọ nke a site na dị nwenụ anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Malakai. Lee, oge na-abịa mgbe ndị nganga na ndị ajọ omume ga-erepịa dịka ha bụ igbugbo ọka. Ụbọchị ahụ ha ga-ere ka oke ite ọkụ. Ụbọchị ahụ na-abịanụ ga-erepịa ha, na-ahapụghị ha ngalaba ma ọ bụ mgbọrọgwụ. Ọ bụ dị nwenụ nke igwe ndị agha kwuru ihe a, ma banyere unu bụ ndị na-atụ egwu aha m, ka anyanwụ nke ezi omume ga-awara. Ọ ga-ewetakwara unu ọgwụgwọ mgbe ọ na-amụkwasị unu. Okwu nke osebụrụ. Dị nwenụ na-abịa iji ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Were n'ụbọ akwara na olu abụ dị mma kwere dị nwenụ ukwe ọma, jiri n'opi ike na-ada ụda kwee ukwe n'ihu eze ahụ bụ dị nwenụ. Ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile, ka osimiri na ihe niile dị n'ime ya bigbọọ, ụwa na ndị niile dị na ya. Ka mmiri niile kụọ aka ha, ugwu nta niile ekwupụtakwa aṅụrị ha n'ihu nke dị nwenụ. Dị nwenụ na-abịa iji ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. N'ihi na dị nwenụ na-abịa ịchị ụwa, ọ ga-eji ịkwụba aka ọtọ na-achị ụwa, jirikwa ele ya anya n'ihu na-achị mmadụ niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị nsọ degara ndị Tesalonika. Unu onwe unu ma nke ọma ka o siri dị mkpa na unu ga na-eme ihe otu anyị siri mee mgbe anyị nọ n'etiti unu. Anyị ebighị ndụ aghara na umengwụ mgbe anyị nọ n'etiti unu. Anyị erighị nri onye ọbụla na-akwụghị ụgwọ, kama anyị rụsiri ọrụ ike, dọgbukwa onwe anyị n'ọrụ abalị na ehihie, ka anyị ghara ịbụrụ onye ọbụla n'ime unu ibu arụ. Ọ bụghị na anyị enweghị ike ịna unu ihe oriri, kama anyị mere nke a ka anyị wee tọọrọ unu ezi ụkpụrụ unu ga na-eso. N'ihi na ọ bụrụgodị mgbe ahụ anyị na unu nọ, anyị nyere unu dịka iwu na onye ọbụla jụrụ ịrụ ọrụ ya erikwala nri. Anyị nụrụ na ụfọdụ n'ime unu
na-ebi ndụ umengwụ. Ha bụ naanị ndị oriri, ndị anya tọrọ n'ihe onye ọzọ, ndị na-achọghịkwa ịrụ ọrụ ọbụla. N'aha Onyenwe anyị Jesu Kristi, anyị na-enye ndị dị otu a iwu, na-arịọkwa ha ka ha jiri nwayọọ hazie ndụ ha, mụta ịrụ ọrụ ka ha wee kpata ihe ha ga-eri. Okwu nke ose bụrụ ụwa. Mụrụnụ anya na-ekpenụ ekpere oge niile iji nweta ike iwere ntụkwasị obi guzoro n'ihu nwa nke mmadụ. Onyenwe anyị na onye lụdọ ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Ụfọdụ na-akọ akụkọ otu esiri were okwute dara oke ọnụ n'onyinye ndị mmadụ jiri tụrụ Chineke mma wee chọọ ụlọ nsọ mma. Jesu wee sị ha, lee ihe ndị a niile unu na-ahụ, oge na-abịa mgbe a na-agaghị ahapụ ọbụnadị otu nkume n'elu ibe ya, ma a ga-akụdacha ha dum n'ala. Ha bido jụọ sị, onye nkụzi, olee mgbe ihe ndị a ga-eme? Kedu akara ga-egosi na ihe ndị a gaje ime? Jesu wee sị ha, kpachara n'anya unu ka mmadụ ọbụla ghara iduhie unu ụzọ, n'ihi na ọtụtụ ga-abịa were aha m na-agwa ndị mmadụ sị, abụ m Kristi ahụ, na-ekwukwa sị, oge ọbịbịa ya eruela. Unu esokwala ha. Ọzọkwa, mgbe unu nụrụ na agha na-abịa maọbụ nụ maka ọgbaghara dị iche iche, ka ụjọ ghara ịtụ unu, n'ihi na ihe ndị a ga-ebu ụzọ mezue, ma ngwụcha ụwa erubeghị. Jesu sịkwara ha, mba na mba ga-ebu agha, eze na eze ga-ese okwu, a ga-enwe oke ala ọma jijiji na ụnwụ na ajọ ọrịa na nrịanrịa na ajọ ọrịa na-arịa ọha mmadụ n'ebe dị iche iche. Akara dị egwu ga-apụta na mbara igwe, bịakwa nwee ihe nrịba ama. Ma tupu ihe ndị a niile emezue, ha ga-ejide unu, butere unu okwu n'ụka. Ha ga-akpụpụta unu n'ụlọ ekpere ma n'ụlọ mkpọrọ, bịakwa kpee unu ikpe n'obi eze na ọgbọ ikpe ndị isi ala n'ihi aha m. A ga-akpụpụta unu ka unu gbara m akaebe. Ihe m gwara unu bụ, kpebienụ n'onwe unu tupu oge ahụ erue, na unu agaghị echegbu onwe unu maka ihe unu ga-aza, n'ihi na mụ onwe m ga-enye unu ọnụ okwu na amamihe, nke onye ọbụla n'ime ndị a na-emegide unu agaghị enwe ike iguzogide ma ọ bụ ịgbagha agbagha. Ọbụna nne na nna unu na ụmụnne unu na ikwu na ibe unu na ndị enyi unu ga-arara unu nye.
ụfọdụ n'ime unu ga-aga ka a ga-egbu, mmadụ dum ga-akpọ unu asị n'ihi m, mana agaghị m efopụ unu ọbụnadị otu agịrị isi. Ọ bụ ndidi ka unu ga-eji digbue ụwa ewee zọpụta ndụ unu. Oziọma nke ose bụ ụwa. Amen. Amen. Otovrenu Jesu. Onye jisi ike. Onye gbakata ya lụ. Ihe ọma na-emere m ọ dịka na-emechiba akwụkwọ. Ihe mbụ n'obi na-emere m ọ dịka ndere chimedemede. Ihe ọma na-emere m ọ dịka ndere chima akwụkwọ. Ihe mbụ n'obi na-emere m ọ dịka ndere chimedemede. Ihe ọma na-emere gị ọ dịka idere chi gị akwụkwọ. Ihe ibu n'obi na-emere ọ dịka idere chi gị edemede. Chima akwụkwọ ihe mbụ n'obi na-emere ma ọ dịka ndere chimedemede. Amen. Amen. Ihe ọma na-emela anyị ọ dịka ụwa anyị ọ dị iche, ọ dịka enwere ebe anyị si dete ya, mana ọ bụ Chineke na-eme. Ngọzi niile bụ Chineke na-enye. Ndụ anyị dị tata bụ Chineke na-enye. Ije anyị na-eje tata bụ Chineke na-enye. Enwere onye sị na ọ bụ na ị chọrọ ịma na Chineke na-emelụ gị ihe ọma, na 3 places, ọ bụ na ị kwetara na Chineke na-emelụ gị ihe ọma, na 3 places ka ị ga-eje. Ọ sị nke mbụ, gị jee n'ụlọ ọgwụ. Ije n'ụlọ ọgwụ fụ ihe na-eme n'ụlọ ọgwụ. Enwere onye m na-ajụ this morning ka a gbasara ụka, nwanne ya nwaanyị ka o melụ. Nwaanyị a for the past 1 year ekunibero na bed. Gịnị mere? Afọ m ya Sunday before, fụkwa ya Thursday, also group of women were jee. By Saturday, ọdana bie okunibere ije awelu tata. And I say, what changed between Thursday, Friday, then Saturday?
na ọpụtabere on ya. So na ịchọ ịghọta ma Chineke ọ na-eme mma na ndụ gị, go to the hospitals. And then ịchọkwa ịghọta how good God is to you, because the freedom we have to move around is something we take for granted. You know, you are also looking at so many other problems, even though you are free. But when you look at other problems around you, you say, oh my goodness, I see the or window. So when you kata, you feel Jubaku ihe or window. But when you now encounter people who are in prisons, total confinement, small space, you no get you got terrible. But then the privilege, this woman or Epstein file, as ni henye liebo, now once in a while, not in with a mail. Yeah, privilege. Now, you better beg me pay mail box, you will box again. Jay no land and offer, but the work on a table will champion on I go mail. Manonia Kahane, who no way privilege you with a mail. Go. Now, once in a while, a new cell phone, call bankata, and not you receive visitor, a me pay office chaplain. Gojana kukunuka, welo obere nkata ebe ndị ọzọ ada akpa. Mana chetakwa na cell phone nke gị dị n'isi bed gị tetara ụla kama ị ga-ekpe ekpeli wee cell phone. Mana onye nke aka sị no privilege. And remember, she's a big woman who has seen it all. But those things we take for granted are the things that are privilege for her today. As one choice matter, if God is blessing you, go to the graveyards. You go to the graveyards. You see all those stones. You see all those things. You know, somebody just analyzed it. I think I must be on a WhatsApp can't fully have, but somebody analyzed that thing, and it made a lot of sense to me. That what we have is a huge privilege. Because we'll only understand it. Don't go by saying, no, you say. Now, more than anti anji anuhe, kita, bonye, until one day anti murum, anteful. Amami hobo, I became so restless for 3 days. Nsintimakwa. He also gave me from here. The problem continued. It was total discomfort until I found peace. Every day is a blessing. And Chineke na-emela anyị mgbe niile. Abia normally chi hogugo agola nyobu nunu get of mono ya for that the readings were all moving towards the end. And ekwu end ogwugwu oge. N'ihe ọgụ nke mbụ ewetara akwụkwọ nke Malachi. Okwu maka ọgwụgwụ oge etu Chineke ga-esi punish ndị njọ na enweghị ihe Chineke ha ememefọ ha n'ụwa. Abịa n'ihe nke abụọ, ihe ọgụ nke abụọ egosi ebe Paul na-asị na onye alụghị ọlụ nye mena gịnị nye eli na ankere ihe o ji kwuo ya, because at that point a na-enwe preaching about the end of time. So ndị mmadụ na-ekwu na ọgwụgwọ ga-abịago na ọgwụgwọ ga-abịago na ọgwụgwọ ga-abịago. Ndị mmadụ sị ngwa ya alụzi ọlụ, gịnị ka anyị na-alụzi ọlụ? Ebe ọgwụgwọ ga-abịagolo gezi ya na-alụlụ ọlụ ka onye a na-ejeze dị na be ji abịazie ka e buru ya. Mgbe Paul bịara sị, when the time comes, just like Ozioma reflected today, angels signs ahụ ọ sị onye alụghị ọlụ ya eri na ya ga-alụgide ọlụ not Chineke ga-determine gịnị when the time comes. That you have to walk to it. And onye as an example of walking to it. Abeni hogun kembo. Malachi wo na Chineke ga-etibuse ndị obi ọjọọ. Ankede ebe okwu a bidoro. Okwu a bidoro maka na ndị mmadụ nọ na-ewe iwe
na Chineke na-agọzi ndị ajọ mmadụ, na ndị obi ọjọọ na Chineke na-arapụ ha na progress, na ndị na-emegbu mmadụ ibe ha na Chineke na-enye ha ndụ. And sometimes anyị na-afụkwa ya n'obodo. Ị ga-abata n'obodo efu ndị a na-enye nsi n'obodo ya, ndị ọ ga-abụ ha gbafee etu a ịnọla na n'akụkụ ya, ịnọla na n'akụkụ ya ijide mmanya etu a ga-eso eburu mmanya gị ọsọ gị tinye mmanya gị n'ụkwụ gị, o wenye ya aka enu ka ọkọ n'isi cheki ya ma aka ya shift go. Enwe ndị dị etu a, ị na-ene ha 80 years ọkakwụrụ ọtọ ọfụma, then nke nwa dị 70 ejila ọkpọsọ na abịa na-ajụ ajụ na-asị ya, ọ na-ewute ndị a. Kedu ka Chineke si agọzi ndị mmadụ dị etu a, na-enye ha ndụ, na-enye ha ego, some of them progressed. Ọ mgbe ọ na-ewutezi ha n'ihe a ka Chineke gosiri Malachi wee sị ya, ụjọ atụna ya, that there will be a time of judgment for everybody, ma onye enu ma onye ana. And at that point, that is when God will deal with the evildoers. That's when God will deal with ndị obi ọjọọ, ndị na-emegbu mmadụ ibe ha. Nọmba ka Chineke ga-ezute onye ọbụla n'ụgwọ ọrịa niile. Ọ dakwa na okwuchukwu m kwuru mgbe All Souls, I think I said it here on All Souls. M jụrụ sị, kedu ndị a na-ekpele ekpele mbọsị All Souls? Kezi ndị m kwuru ka m wede shọ na ebe a ka m kwuru. Okay, thank you. I will say not in Apogati. So when you 3 sections. Now the first section is when the go no kumo. Then on the second section, bunden on a Pogatre. Then the third section, bunden on a be. I will say, Kedun die bela. I was not on a Pogatre. Macanonia no goleba. No mequatalism. Also, since you got the January, begide also produce na ne podo chachi na ke no so Igbo Mass ni no no Igbo chama sa ni Igbo cha. Immediately na ke me. Igbo Mass for him. O wodi eje da shanda. Because when again when ha na come akia. O wodi eje da shanda nka. Then ebe ka mbulo bi ni na kwa no galaga ebe che ke ndo ga da sha ndi nka. Then the best place ever. The best place ever. Ndị nọ n'ebe a cannot go here. And ndị nọ n'ebe a cannot come over here. Ke sọsọ ndị dị movable. Sọsọ ndị nọ n'ebe a. Sọsọ ha bụ ndị dị movable. Maka na ha nwa ka ebele ga-abụ olutezie ha wee si megide wee si ebe a lute ebe a. Kedu ihe eji akọ akụkọ niile a? Ihe eji akọ akụkọ niile a bụ na ụka na-agba mbọ ka ha na-egosi anyị na ka anyị na-eje eje, ka anyị na-eme gịnị, ka anyị na-ana ana, ka anyị na-agbago agbago, ka anyị na-eme gịnị, ka anyị na-agbada agbada. Na-etu aka ihe nne dị. Ị ga-echakwa ozi ọma sometimes onyekwa onye ọbụla akọ na uche ka ụwa dị na everything shall pass away. Everything we hold so sacrosanct will one day go. What will stay? Kedu ihe ga-anọdụ? So ihe ga-anọdụ bụ ezi omume anyị. The only thing people will refer to you is what you were able to do to the growth of others. The only thing people will talk about is your perseverance. Onye ka o ji wee sị na mgbe ọgbaghara niile a dị, persevere. Ihe ụmụ gị ga-ekwu maka gị abụrụ ego na idobelu ha. Maka o nwere onye na-ahụ ahụ sị m na ụmụ ya na-abụ ebiligo California, ya na di ebili ebe a, mana ha nwere nnukwu ụlọ ebe a. Ọ sị m na ihe ha ji chee rapụ ụlọ a, na ihe ha ji chee rapụ ụlọ a, even ya move to California because ọ na-plan nke mana ya ga-arapụ ụlọ ebe a, na ya ga-eji rapụ ya bụ ka ọ ga-abụ grandchildren ya, grand ka ọ bụ ekwuzi ụmụ ya ịma ihe mmadụ ji aghọli onwe ka ọ ha grandchildren sizie California batazia na New York afọ ebe ha lara tupu ha ejebezie ka iji edobe ụlọ.
Nti ano ha we ha ncha na go nwa. Nti ano obo na for me, enjoy what we got the grandchildren na akoko. Akwifulu na enjoy ya ofuma because you get to enjoy your ofuma ki got na ebe about tenant cable. Also got noggin with the cabin. You're only a tenant. You don't possess the land. What you possess again the cabin in Akolonia. And so here lele with the cabin. And so enjoy it as much as you can. Eat it as much as you can. Some makane murata. Umaka bia burial from California. Then they the burial. Then I watch here what is going on. Then the next minute, shall we get into grandma's room? Onye ka semba not the too fast. Garap go the room ya na bed ya ka odi to go do bele ka o we dey ka mmadu nwuru. Onye ka say why are we even leaving it? After all, she's gone. If you don't debate. By the time you get got then those grandchildren are fly from California. They are here tata. But ha ga gbake go na haji gba flight from California ka we be laro la nu no ge. Una dey go redundant. Then the next option bo let's only jack on put up your bozimpo. Let's sell. And then lay and go. And as soon as we start understanding life from this picture, and I got I had just so kurunozioma. Can you be do an because nothing is so sacrosanct. Live your life today. Be good to others. Touch lives. Be nice. Be perfect. Don't I don't cook perfection, but at least be good. Be good. Be just. Hold the hands of others. No are difficult in the lohaka. Onwonye ga gwa nwa eziokwu gwa eziokwu. Onwonye ga kasi nwa obi kasi. Let just this life flow. So that at the end, we will not be here. And the mezobele mistake, I got feteba manaya man eba. Makaya bela kandi kweno. Keleba ni negano. Eba kaya ga feta stana Kristo onye nwanye. Ekwe n'otu Chineke. N'eluigwe gbara ụrụ arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ enye ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri nne ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ emem ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere Chineke onye fụrụ anyị n'anya anyị bụ ụmụ odibo gị agbakọtago ọnụ n'obi gị iji welu sọpụrụ gị iji wee nye gị ofufe iji wee welu ọnọdụ ndụ anyị niile gosipụta gị anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
o mere n'igwe na ala. Ka anyị natazie isi a nara onye Chineke ebumnobi ndị ọzọ. Anyị na-echetakwazi ndị anyị rụnye n'aja masị n'ụwa n'ụzọ pụrụ iche okike Nwankwọ onye anyị na-ayọ ka mkpụrụ obi ezuru ike na ndokwa na-erunyekwazi ya maka udo nke ụwa niile. Ihe ndị a niile ka ayọ ma kwelu na Chineke ga-emela anyị site na Kristi Onyenwe anyị.
ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Dị nwenụ, biko lekwasị anya n'aja nke a anyị na-ehunyere ebube eze gị. Biko mee ka o wetara anyị amara anyị ji efe gị, ka anyị wee rite uru na ngọzi gị dị ebebe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi enu. Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jikere na onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, ya si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, esi eso gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, mgbe o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mgbe ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Leo na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa eketa ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ na udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo.
nne m na Kristi na enu nwa atụrụ nke Chukwu na enu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe Holy God, we praise your name. God of all, we bow before thee. All on earth, thy Spirit proclaim. All in heaven above adore thee. Beneath thy voice, the main everlasting is your reign. Infinite thy voice, the main everlasting is your reign. Hark the loud celestial hymn. Angels, choirs above are praising. Cherubim and seraphim in all season chorus praising. Fill thy heavens with sweet accord.
Ka anyị ya ayịyọ. Dị nwenụ, anyị eriri ahụ n'ọbara Kristi nwa gị nyere anyị iwu ka anyị na-eme emume na ncheta nke ya. Anyị ji ume a na-arịọ mee ka site n'emume nke a mụbaa ịhụnanya gị n'ime anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. It is a great thing to serve the Lord. It is a great thing to serve the Lord. It is a great thing to serve the Lord. Walking in the light of God. Oh, walk, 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 walking in the light. Oh, walk, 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 walking in the light. Oh, walk, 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 walking in the light. Walking in the light of God. It is our great thing to serve the Lord. It is a great thing to serve the Lord. It is a great thing to serve the Lord. Walking in the light of God. Otodri Jesu, parish announcement. Please support our giving threes. This year we are donating toys and gift cards to Catholic Charities Santa's Toy Shop that provides needy parents with the dignity to choose appropriate gifts for their children. Please take a paper ornament and buy the gift described on it. Please bring new items only, unwrapped, and with a proper tag, and place them beside the altar. Gifts are to be here by Sunday, December 7th, so that they can be delivered before Christmas. The youth group invites you. Join us for a special evening of Eucharistic adoration and night of worship, Friday, November 21, 2025 at 7 p.m. Come and spend time in the presence of the Lord through prayers and adoration. All are welcome. If you would like to dedicate a lighted Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form that is in the bulletin. The donation is $30. Thank you. As you know, the Bishop's annual Catholic appeal is still in progress. We are very close to reaching our goal. Only a few parishioners still need to fulfill their pledges. Please, if you have not yet completed your promise, we kindly ask you to do so soon, so that together we can accomplish our goal. Thank you for your continued generosity and support. Otodri Jesu. Biko, taa ka anyị ga-ebido our Christmas donations, fundraise for the Christmas party. Otu anyị shiri kwuo last Sunday. It won't take time, but anyị ga-aga seat by seat because we don't have time
So the financial secretary and the treasurer, please take notes. I will be there with, please. I give me a quickly. I will be there with $150. Nah. So can you be there any singer? Oh, can you be there in the choir? No? In the choir. I know. We take a little time. In the choir. Alone, son of Chris, son for $100. Okay, also $100. Chikadibia, 50. Okay. Okay. That's the Mwaka Mass. So that we have record of all distance. Mr. and Mrs. Imegeru, $100. Arinze. That's Vincent, right? Akumafo. Goma Moha. Sir John Arunga. Sorry?
Okay, don't worry, the thing will continue online. It will continue from next Sunday anyway, and then I'm here. The Nwaka Mass redeemed theirs. The Nwaka Mass redeemed their pledge. They redeemed their pledge. Okay, Satoni. Chief, Chief, last name you Ndubiz, Biko, and when did you catch her here? Okay, all right. Otodri Jesu. Okay, Biko, I got to continue the process. I got to continue the process from next Sunday. Okay, Ezebo added $20 to their, that's the Nwakama president, added $20 to their gift. Biko, achọm ka onye ọbụla mara, ka m gwa unu agwa, especially ụmụaka anyị ndị nọ here, we have many of them. Biko nu, ama m that onye ọbụla nwe ihe ọ ga-adekwa na ihe ọ pledgiri, feel free, because we have to buy gifts for our children, and at the time going donate here will be okay. So that's not how we do our things. That's not how we do our things. We want to invest on our children. And when they don't get that here, they will still donate. Our children need more than having toy not useful, because in any line donate here can get you way. Going again, our children, please. We will continue the donations. Say, Ghana, here publish a line that our children deserve more. You go back and add more to what you donated, please. This is not how we do our things. Otodri Jesu. The choir mistress na Arioku Nunoro for a brief moment after the Mass. Regarding our Christmas committee, the social director is not here today. Okwesiri set a committee, Ndige me organize, happy day now to organize it. It's not just about the food and the gift, and representations alongside the event. So Ainga publishes the committee that will organize it. Ainga publish here on the forum, since she's not here today to announce it. Ndi I invite for certain events. Sa Anufro, Kiegawo on the 30th. The Durus are now here today, and Duru on the 28th of November. That's after this coming Friday, the other one. And the Osando family, Mekozo, na Munyeye, next Sunday, having with Thanksgiving. Onubiawa, One feel your stomach too much. Because Naga Badhana basement after the Mass on Sunday, next Sunday coming. When did we birthday had today? Any birthdays? Okay.
That's Jennifer. Oh, Jennifer, okay, no. Upon you, we bless you in the name of the Lord. Happy birthday! Do you know how old she is now? Yeah, 14. So do you know what you do for your birthday? Anytime you have birthday, don't come to church with mommy because she comes late. Come to church with daddy because daddy comes on time. So that mommy doesn't make you late. Because daddy comes on time, mommy comes late. Yeah, so come with daddy. Gwa ka ikpe no nwa ya ekpele o. Enyemaka anyị dị n'afọ dị nwenụ. And the Lord be with you. Lord God, we thank you for your beautiful daughter. We thank you for the gift of 14 years on this Mother Earth. We thank you for her family. We thank you for letting her grow up in our eyes in strength, in wisdom. We thank you for every blessing you have granted her in this life. Lord, we are rededicating her again unto you because you are the maker, you are the giver of everything that is good. We ask that she continues to grow, that the blessings you've already granted will be a tip of the ones that are coming, that she continues to have the wisdom, the understanding needed to grow in this country, that you bless her with the wisdom again to study hard, to understand that her life is dependent, or the success of her life is dependent on the efforts she makes herself, that she takes her studies very seriously, that she guides herself against bad influence, so that her life will be a beautiful one, so that when she grows up and becomes successful, we'll all give thanks to you always through Christ our Lord. Amen. And so, Almighty God, bless and keep you in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Any anniversaries? Any anniversaries? Okay, Biko, is anybody worshiping with us for the first time? Biko, Kankelende community, and last Sunday, by a general meeting, we had our election, and the Hamri has Rinde no and no continue to serve. Biko, all an honor to serve our people. Nihe Basara Oka is a very big honor, a way, to me, is a way of continuing to give a little I can, a little I can. I've been doing the little I can all my life, but to do it at this age when I feel tired, I think is something that I have to thank God about. Maybe they should need this. I didn't think I was going to be able to do it, but with the support of our community members, we were able to go, effortlessly, more or less. For 2 years, we didn't even feel what it took. But agama arịrịọ biko no onye ọbụla ga na-enye aka anyị kpọpụta somebody ka ọ bịa na-enye aka na hazi ihe ka anyị nwee ike sọpọtụọ onye ahụ, especially mgbe anyị na-eme activities na basement ma mgbe anyị na-eme certain things agbasa. Like if we sit on a chair, the way to help is give kudie from that chair, give brocha haga konye bono.
If we drink or eat some snacks during our meeting, you make sure you pick up after you. Because the people you called out to do it stay behind to clean up and do all that. So I think we should be doing a lot to assist, because if we, by the grace of God, after the next 2 years, another set will come in, and I'm sure that they will require everybody to assist. So I make alone. My father guy, after that, we usually come out here for special blessings for God to continue to strengthen us. So please, I'm asking Nile, I hope trial hamaka Igbo diba no loka kuno putaka father gozikwa anyị to esemia at the beginning of each term. Otodri Jesu, because all the people we elect to serve our community. Putano ka father nyanyi ngozi. Because so use the right to all the people elected, because they were all elected. Otodrinu Jesu, ya ka ndị niile ga-edu anyị in the next 2 years na-apụta, ya sịkwa nka nkene ha ọzọ for their dedication. I've been around, I've been here for how many years now? I think 11 years. Yeah, I've been around you for 11 years. And so I have encountered, this is the third regime. I started with Ozo, then Weke's regime, and then Dr. Nas regime, which ran it to 11th year. So, which has been a great one. Each of them is trying to develop and move a little ahead from where others stopped. So, this new group, I thank you for the services you have rendered in the last 2 years. And then, Anyana Chozi, Kaidunye Kwunu for another 2 years. Ka unu nwee ike lụọ ọlụ ọfụma. Ka unu nwee ike lụọ ọlụ ọfụma, nwee ike serve the community as it's supposed to be. Ngwa ka anyị stretch a n'aka anyị upon them. No, ka unu nwa ka anyị na-edu n'iyi. So unu ga-repeat after me. Site n'amala Chineke, anyị ga-agbalụ ụmụnne anyị odibo nke ga-esite n'obi anyị wee pụta. Anyị ga-alụkwazị ọlụ n'ụwa site n'irube isi. Anyị ga-alụkwazị ọlụ n'ụwa dị ka ndị nchekwaba nke Chineke rọpụta n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọzi ka aka Chineke jigidesi anyị ike. Ka anyị lụọ ọlụ n'ụwa n'udo. Ka anyị lụkwazị ọlụ n'ụwa n'aṅụrị. Ka anyị lụkwazị ọlụ n'ụwa n'aṅụrị. Ka Chineke sitekwazị n'etiti anyị were gọzikwazị ụmụnne anyị. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Biko family neighbor nwere snacks na ma agbatuo da. Unu ọnụkwa ihe nkwu? Anyị nwere snacks outside na parking lot from neighbor and his family. Otodri Jesu. Onye nwe anyị na onye lụdọ.
gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Abadu misa gwụsịgo. Lord, I lift your name on high.